Chiboy si na gịnị mere na Emeka gbafuru na ọ tụba enyi ya nwaanyị ime na ọ tụbara enyi ya nwaanyị ime ka o si gbasakwana ya ọnya ka o ji agbafu ọ bụ fọtụ ya ọnya na enyi ya nwaanyị nọ mgbe ọ tụbara enyi ya nwaanyị ime ọ tụba enyi ya nwaanyị ime enyi ya nwaanyị ama ife o mere ọnwụ ya ike nwere ide ahụta ihe m na-ekwu ife ikwu ka m na-akọwa na ọ tụbara enyi ya nwaanyị ime ka o si bụrụ fọtụ ya chelo aghọtara m ka ihe enyi ya nwaanyị megidezi keke na ọ bụla ife na-ekwu ka m na-ekwu ofe ife ka anyị na-ekwu isi na ọ tụbara enyi ya nwaanyị ime gbafuo nna asị nwaanyị na ọ tụbara enyi ya nwaanyị ime ọ bụ fọtụ ya ọ bụ ya ji aka ya ghọtara ihe m na-ekwu na ghọtara ihe m na-ekwu enyi ya nwaanyị jee n'ụlọ ọgwụ ma a na-akpapụta ọ tụbara ime ka ọ pụta n'ezi na ọ tụbara ya ime ya ka oyi keke na m nọ ọkọ tụkwa fonu ike bụ na Emeka gbafuru na ọ tụbara enyi ya nwaanyị ime na ọ tụbara enyi ya nwaanyị ime ka o si bụrụ fọtụ ya ọ bụ mfọ ọ tụbara nwaanyị ime mana ka ebe ya bụ ọtụ na-adịgo bifo nọ n'ime